from India o ife ko ekele ngo megala be adrege megala be kwa be adrege ma ifi olepe ni sugar chop bere ke chola moko choshi alaro isuka Ibo seti plant big man ni tela plant poor man Eri le big man ja ro kono oya big man era ya de ri awon ego Imama plant big man ni tela plant poor man Plant big man e de remote awe ya Daddy idele Kampolo na koronde akoko Maka na ina amala, ina mboda amala Ebelebe kwele amala mama Ese bro Makoru na ebelebe kwele Plant big man ni chela plant poor man Ima se plant big man Eje jiki mo remote awe yawe Plant big man yawe ya Igaro la ke big man ike pose ojo ya John Nepa Ya Semba No will start Due to Iga no sand But to plant a poor man when they pose a mopper before they are going there Umaka Banoni TV Ibanona fan Yes he did Ufogram phone don't come Ibara fuel Yes he did we say you're in the shape here of man Would they belong on their plant market also As that here plant a poor man in my head I know I will have plant the poor man in my hand. I will television. I will have fun. I will electric iron. Ucha, on your number. Now start yours. Telegram mechanic. Oh, akụkọ dị mkpa mmiri bịa ọkọrụ na ya ịmasị mpe ekwukọ furu isi ọsa aka iri onye nwere n'ime ka ogbu n'ọgwụ mmebi Igbo steeti makọrụ na ọmụmawa ọkụ nwa amama ụmụaka laikiri nne karịa nna amụrụ amụ ụmụaka laikiri nne ha karịa papa amụrụ ha ya ọsọrọ gị gbara mbọ ya ọsọrọ gị gbara mbọ ya ọsọrọ gị n'elu mmadụ ụmụaka laikiri nne mụrụ karịa ka amụrụ Amparu le doshi ma Eshi mo were la yoduo ma fuda la fire service hu waka abo ya na ona eba kwa onyukwu la agogo ha onye nda la agogo ha ụmụaka akacha obi na eba kwa ma pa ya keke boss no di ni ye tu ụmụaka ndị a onyukwu gbakọtachara la aju no iwu okwu ụmụaka na-ebe ma ju ụmụaka ndị ole na-efu na ha kwa Ụmụaka abalị n'elu ya lee manya ya gawa ọkụ nwa amama o defuru ụmụaka ala ọnụ de ọkụ nwa amama maaza yazi mpanye na mmanya o dọta gwọli ka dị kelekpe mgbọda o si chai sisi dọta gwọli ka dị kelekpe mgbọda isi mpa na ma dọta gwọli efurugala elu agbọda efurugala ala agbọda na amụziri mpa na ma bịwala efe si ịnọ n'ala owere ya o Chukwu ebere ebere Dọkịta si South Africa wee ya ya gbazie ụmụaka abụọ waasị mpunu na munu ya ga-akwado otu ga-enwu ọnwụ na-alazi eche onye ke ga-amụne na onye ke ga-adị ndụ onye mfuni ha abụọ mmadụ ụmụaka ndị a ebe Chukwu mekwere n'ebere evuru nke elu gị ala n'ikele ekpe mgbọdawo Dọkịta si South Africa wee ya gbazie unu n'otu ga-adịghị n'otu ga-akwado nwa chezie n'ile owu na onye ke ga-adịghị na onye ke ga-amụ ọnwụ otu ka oge nọ nga ahụ ya kpụ aka n'isi n'ọkụ nwa mama o ka mama m ga-anwụ mpa m ọkọgbarụ na akụkọ ọzọ aga m enye gị asụ maka mụnwa na onwe m onye ahịa azụ ịmasa m onye ahịa azụ aga m enye gị azụ maka mụnwa onye ahịa azụ ụlọ akụ egwu dadi kọla ego gị chenjiele ya nwee kọla iji bifọ ya nwee kọla ego iji bifọ enwere kọla ka iji grin nọdụ ya onye mkpogbo ruo chenjiele kọla megidere onwe
Borunu. Ebelebe bolo ne konu gbegboye. Láti abúlé kàzá ló dé jíjì yẹn là bá wọn. Ọ̀gìnì lè gúlé lọ́wọ́ fọwọ́ náà kà kọ́. Ebelebe bolo o. Njẹ́jẹ́ jẹ́lẹ̀ ló wá o. Wáyé. Wáyé mama ya mame bafuafo. Láti ọ̀gá àtẹ̀lẹ́yẹ̀ ní àtọ́lẹ́sẹ̀ wà ní. Ọlọ́run wáyé náà bọ́ǹkù máa yá zombi sẹ́wọ̀n. Ẹ o, ezigbo ọgọ̀ chi pilot. Dáàdì ìwò tó di jíkere dáàdì onye ṣe Amẹ́ríkà yọ. Ọmọ bẹ̀rẹ̀ ma brọ́dà ṣe Amẹ́ríkà yọ like this. Yé lẹ́tà mọ̀ nga gbogbo ara mú 50 naira. Màsì this man ní ṣe alábẹ̀gẹ̀ gbogbo ara mú 50. Yá nà ọ́ sí ẹgbẹ́ ọ̀nà ọ̀gẹ̀ jábẹ́ mi abẹ́ kà fún wa. Ni yo tiba. Aumpa. Ebelebe bole lo wa. Oye ponu we bu omu ye. Ama wo di kiza ba ye ngbe la don wa ye. Pende police ya di che we pende che. E ma se pe police, o wo to re ale dara. Oh, the government in the arrest, and I say, they teacher. Government in la webe. Oh, when they do labor, government in Gama, in Kurebe, Beche, no Agamapa, Kurebe police in modulation. Yale Pujero, but Yamu Deche, in Galano, dog. 20 minutes, Yamu, dog. Wow. Everybody. Asara. Odisi. Like this. I didn't go like that bedroom. I actually am ready. Onye bema oluchabere. Ima mmadụ gawa ije garuo mgbe eji ezi n'ike. Onye ọbụla onye mmụọ nyere ego ọkada. Ọ dịghị gbafuo ya ọ na-enwe rens. Onye ọbụla onye mmụọ nyere ego cyclist. Ọ dịghị gbafuo ya wee ka ọ gaghị enwe rens yo. I nwere idea. Ebulebe egbule o. Unu kente makonarunu. Kente makonarunu. Atomi jebu makorunu ke. Yemo preni otu obodo. Imano obodo aha mari iwu. Aso onye kwoni na wezo ofe wayo. Yemo preni otu onye. Nwoke ala arụ ọrụ n'ime ọhịa. Onye monde nwoke agawa ime ọhịa. Afọla ụzọ hụ na ọgbọgịrịsị mmadụ. Ọ maghị mgba mgbe o ji ime dị okwu. Ọgbọgịrịsị mmadụ ebido kwuwe. Adịghị ekwurela n'odore m nga. Adịghị ekwurela n'odore m like this. Nwa nwoke alara azụ. Were kwụkwụ mede ọgbọgịrịsị ọzọ. Ọgbọgịrịsị mmadụ ekwu okwu ọzọ. Adịghị ekwurela n'odore m nga. Nwa nwoke agbara n'ụlọ. Ya gbara ya aja ka ara ndị obodo ya. Ya eji agba ndị obodo ya. N'onwe ihe ya nwụrụ n'ime ọhịa. Ọgbọgịrịsị mmadụ okwu ụka. Obodo sadịghị banye gaji. Ya sọkwa ma ihe gbara n'iwu. Onye kwere na wezi obodo ya nwụọ. Obodo kwere na ihe ọkara aka mma. Esoro onye ga-egawanụ n'ime ọhịa o. Ya mgbe eji ruo n'ime ọhịa o. Afọla ụzọ hụ n'ọgbọgịrịsị mmadụ. Asị ndị ede mmerụ ihe wi mere. Dede mmekọ ọgbọgịrịsị ụkwụ ọzọ. Ọgbọgịrịsị mmadụ ha ọnụ. Dede mmekọ ọgbọgịrịsị ụkwụ ọzọ. Ọgbọgịrịsị mmadụ okpuru ụka. Ya sọ ọgbọgịrịsị mmadụ. Anara ụmụnna m ya ehe kara m.
ọgbọ kristi mana ọnụ obodo abịsịa ma n'ọgbọ obodo na-emesịa ma n'ọgbọ egbufude n'isi edi egbufude n'isi amala niile ihe kwụrụ lawa amala ibia kwụrụ lawa ọgbọ kristi ahụ bịa dakwuo ya chụwa ka ọzọ asị mgbara egere ya chụwa ọgbọ kristi ka ọzọ asị mgbara egere ole ihe m gwara gị ole ihe m gara gị ọgba gwara ezi ihe kwuela ọnụ n'ore m gaa ọgba gwara ezi ihe kwuela ọnụ n'ore m bịa ọmazi ihe adọwe m ga mechiri adọwe kwuru onye kwuru enyi o kwudere ya adọwe ya onye mere enyi o medere ya eso gị ewukwa kewe eziokwu gị ekwu amara kwuo ya mara amara rị ndọrọ nka ka mgbe ọgwụ otu ochi ime
ji kwuru ya egwu na Ghana ma ọbara ndị egwu gawa Ghana ebe m ji ikwu akwụchala m egwu na Ghana ha kwụọ m ụgwọ mmanya akwụrụ n'ụgwọ 250 million cedis ka akwụrụ obi agbafuo m ọnụ ruru fonu kpọwa ndị niile m ji ụgwọ ọzọ ya ọwụ na ọbara ebe na ọbara m ezi ọbara afụtala ọbara m ezi ị gara aga bụ ụmụnna gị unu chọrọ inye m ngozi unu ji ibu ewu na nna m unu ọbara na iwere weti ị nwere ụmụnne gị ọ ga-ewere gị udo ụmụnne gị ga-ewere gị ogologo ndụ ụmụnne gị ọ ga-ewere gị ọganihu ụmụnne gị ọ ga-eme gị mma ya ntị m akọrọ akwụkwọ nsọ mere ka anyị matasị ọmụma ji eli nne lie nna ha iliele nne gị ilikwele nna gị ilikwele ọkọ gị ya ntị m akọrọ gị ebelebe ekwuole ka adịghị dabeghị nnama na-ekwuru ụwa ụka gboo ya dị ka mgbe tile gị iwere ewe ya pịkwana anya ịlama ya pịa anya ịlama ya nwana ga akpọrọ mara mmadụ ise onye nwunye nwanyị nwụrụ ya bụrụ na ma ala ọ bụkwara nwunye nwanyị onye nwunye nwanyị nwụrụ ya bụrụ na ma ala ọ bụkwara nwunye nwanyị la ìyá mbolo sibu ya ka motu juga mbakiri juku ngala ti mbolo se kila mbolo ako wele la yodo waye asema na mbolo mo funu beri ge maza na ko so wo ye na bom ya wo ya na opa na iba opa ya ko ru ana mbolo mo funu beri ge maza ko so wo ye na bom ya wo ya na so na mbra promo oku mama nam ji kwuru ya egwu la Ghana ma ọbara m egwu m gawa Ghana ebe m ji igbo egwu ndị ga-akwụchala m egwu la Ghana akwụọ m ụgwọ mmanya akwụrụ m ụgwọ 250 million cedis ka akwụrụ o dị agbafuo m mmadụ ruru fonu kpọwa ndị niile m ji ụgwọ ọzọ ya were abịa amafuo ego m kwara odu amafuo ego Ghana eburule m ego ụfọdụ akwanye lala obodo anyị ya bụrụ na eti abalị akwụọla olóòtú ṣe abẹ́gùn kú àpàṣẹ ní mábàá má kọ̀rọ̀ pọ̀lìsì máyọ̀lẹ́ ọ̀dẹ́ civil defence máyọ̀lẹ́ akọ̀pàrà ńlá òbí máyọ̀lẹ́ ndị ewu ndele echeko onye polisi akafu ma anyị gawa na Concord o ebe m dị ihe ụra nne m mapara ego gawa na Concord ebe m dị zon eruole m na Concord iseru m na Concord nọ 35,000 seko ehihie na waro nwanne nwoke ehihie na waro 35,000 plus 35,000 echekwa ya 70,000 mana adịla narụ ebe m ji inyo na ha ewere kampani ewere bulet ọra m nwanyị ị na-erite ego masịrị onye kpa ego yọnị mana iji ewere m mbekele akwụkwọ na m eritere 150,000 naira sọ gwa ihe ọwụ nakwa ego yọ 250 million cedis ka mkpara yọ si chi bụ odotu ma gbanwee ego ji akwụ ụgwọ ị mana chi bụ ọnụ odotu ma pụrụ ego niile gawa na First Bank nke dị n'ala obodo anyị eruole m na First Bank manager First Bank ya hụrụ gara Moscow ndị mkpa ya eji enye ọda na-eyewe baki ọnụ agbamadachi manager bịa jụọ m ego m dị otu ụkpara ya ọgwụ ego ole si ihe owu 250 million cedis ka mpara yọ manager akpọrọ kalkuletọ n'ile banki ya echeki ego m 250 million cedis echenjiri ya n'ego naira ịma ya ọ fọrọ n'ego naira 600 naira
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.